nke echiri na zere. O nwere ọtụtụ ihe na-eme mana soshal midia mana ebe ọbụla anyị nwa bụ mmadụ kwesịrị isi na ebe na-amụta ife, mana anyị bịa anyị na-enefuru ya anya. Ị ga-afụ onye chọrọ, ndị pastọ ha chọọ ibido alụ na ha ga-alụ, eburu ụzọ malite kpọwa Jizọs, kwuo otu Baịbụl na ha bụ nke a, chere njiwe ndị dibịa ndị otu ha, ụfọdụ dibịa ndị otu ha bido na-ebu mmadụ agha na-edesivu ndị mmadụ ka ha nwee ike wee nwee members. Maka na oge anụnwa anyị nọ na ya nna ndị ọjọọ, all this witchcraft amarugo na ndị ọjọọ niile ha amarugo n'ihi na nọọ site n'ịkpọ Jizọs ibidokwa otube ga-eme ndị mmadụ eberibe na onye ahụ bụ ezigbo ihe bifo wee banyezie ihe ha ji maka ya ga-abịa. Maka mgbe ha bido kpọwa Jizọs, ọ na-emezi ọtụtụ ndị mmadụ adị eche echi ya pụtasị nọ Jizọs ka ọ na-akpọ onye ahụ na onye ahụ bụ ezigbo ihe, mara ama na onye ọbụla na-akpọ Jizọs abụrụ ezigbo ihe, nọọ ndị na-achụrụ aka ha. Ka ị mara na ndị pastọ niile a ha ncha niile na wụwede ọgwụ nwere mmụọ ha na-efe n'ime behind the scene nke ịmalọ, mana abịa ewuru Jizọs wee esi ibu uru kpụọ cloud. Many people eju ha na-abụ ego ha na-ebi ọfụma, nke nwa na ezinụlọ ga na-ata afụ ịchọba ịma ife. Maka ndị mmadụ amarụgo na onye ọbụla ịchọ idesivu na ndị mmadụ, ịchọ idesivu ndị Afrịka, bido kwuotuwe Baịbụl, bido prichiwe Baịbụl. Ị ga-afụzi ndị mmadụ ka na-edifendị ọnwụ na-egbu ha. Ị na-afụ ndị mmadụ ka ji na-edifendị je na-agbachiri ọnwụ onye chọrọ ịzọ ha ndụ asị mba, ha na-anụsa ndụ ọgụ na-edifendị ọnwụ chọrọ igbu ha. Mgbe ha jụziri ndụ, ọnwụ enwere ike weba ahụ ime. Ka unu mara na ndị pastọ niile a na ụfọdụ ndị dibịa asị gị ote ego ka emerụgụ nke pastọ, asị gị na ọ na-eme nke a na ọ bụ nke a, na ihe ndị nne na nna gị metere. Unu ga-anọkwa ka ndị a niile si wee kapụ aka ibere ntụ. Ụfọdụ ewuru Jizọs chọrọ ị na-ere poison na online, asị na a na-enye gị kwụọ 1,500 ma ọ gị kwụọ ego nke a ka e wee nye ụsam ị ga-ekpe. Ndị a niile na-ekpe Jizọs ahụ onwekwa nke ahụ dị mma. Ị na-akpọ Jizọs, ị na-esi ọgwụ mana ya ka akpa akpụ, ijibeghị ya ọgwụ ahụ ị na-esi wee nyere onwe gị aka. Inye ndị mmadụ ọgwụ siri fit mana ị na-eji emesasat ka iwe siri nwụọ. Ị na-eprichi na Jizọs ga-enye gị ego this week, na Jizọs ga-eme gị nke a na nke a ga-emere gị, mana agụụ na-agụ ezinụlọ gị. Ị na-eyi akwa nkịrịnka, ịgwabe Jizọs ya ebe gị na Jizọs ahụ na-akparịta ụka na ịma Jizọs marụ gị. Ịgwabe ka onye gị ego, ị na-ana ndị ogbenye na-abịa ịghọwuru na-anara ha ego wee na-azụ famili gị na-agba moto. Ọ bụrụ na taa ndị mmadụ kwụsị ije ụka, onye ọbụla kwere n'onwe ya, ịfụ na ndị pastọ niile na-afụ na ụfọdụ ndị dibịa niile a na-anara ndị mmadụ ego wee na-abụ ọgaranya. Ị nwere ego, ị nwere 3 million ịgwọ ọgwụ ego, ịgwọ oke ite, mana isi na ị nwere ego. Ọ bụ nzuzu ka ịdụ. Ebe dibịa ma gwụọ oke ite ma ife niile a ka i wee nweta ego, ọ nadụghị nnukwu ego ka o wee nyekwa gị nnukwu ego. Iyuzuba akọ n'uche gị, ọ ma ife niile a nwaanyị na o jibe aka kama ọ ga na-eji na-agwụrụ ndị mmadụ ọgwụ
na mekwuru onwe ya ọgaranya fes, na-abụ n'ego ndị mmadụ ka ọ ga-eji wee mee onwe ya ọgaranya. Na-agwọ ọgwụ a ka ego abịabara ya. Ndị pastọ asị na a na-ekpefuta ha na ọ ya ekpe nke inekwa pastọ ọ dịrị ngịrị nga onye bere onwe ya aka ebe uche rụrụ n'ego ndị mmadụ. Mgbe a megide ihe agbagide ndị mmadụ ibiribi, obido were ego ndị ogbenye wee na-eriju afọ. Nwunye ha pụta na nwunye pastọ, ọ jụghị maka mgbe di ya na-ata ha afọ. Unu niile fọm etozere ka atapụta afọ ihe niile unu metere. N'efe nche niile onye nwe ụkwụ emechie na ndị na-ebu amụma ebee ka ha nọ? Ma na ife niile na-eme n'ụwa nwere oge. Ndị Igbo kwenyere n'ụkwara oge ọ daa. Unu ma na ife niile a na-emenụ ga-emechakwa ọ gafee. Ọ bụrụ onye wuru nyaa na-ewukwa taa, ọ bụrụ na onye wuru taa ga-ewukwa echi. Na-etinyere akọ n'uche gị ka ị mara na nkịta ugbo gị nwekwenye n'onwe gị, kụziere ụmụ gị ka ha kwenye n'onwe ha, ka ha nwee ike wee chọpụta ọrụ ahụ Chukwu zitere ha n'ụwa ka ha bịa lụọ n'oge. Nara iwere ife ọma ha kwesịrị iji wee nyere, ọ bụrụ na Chukwu zitere ha ka ha bịa nyere ndị mmadụ aka, ofu aka ya oghere abịanara ha onyinye ha ji wee bịa ụwa. Achọrọ m ịgwa onye nne ọbụla, onwe nwa ga na-abụ iberibe today, ọ bụ na ịkpọfu eju ụmụ ụka niile a na-ejegheri ma ndị a na-eje na nke pastọ na-ebi ya aka. Ọ bụ ngwa ji aka wuru nwa gị lanye lee nwa gị, lesi nwa gị free, were onyinye nwa gị tụfuo, ịbịazisi na nwa gị abaghị uru, ichekwa mgbe ị na-akpagharị ya. Ana m agwụ na ife ọbụla na-eme na ndụ unu taata, ma gị onwe nwoke ma gị onwe nwaanyị, ịma maka ya. Mmiri ada eri onye ọfụrụ ụkwụ ya, na onye ọfụrụ ụkwụ ya ka mmiri na-eri. Tụsasị ozi ndị a, gbaa mbọ tinye ife ọbụla nke m na-akụzi n'ọrụ. Ọ bụrụ na esonye m ọfụ gara ihe dị nke nkụzi bụ mbụ gaa ya na ị ga-amụta ife na maka ọdịna mma gị. Ọ ife ga-abara uru ka m na-akụziri gị, ọ bụrụ ife ga-akpọ gị ọchị, ọ ife ga-adị gị mma maka ọdịnihu.